Wachina waleze odogu no na buja habandu bewo melekeka iyo ina bogaranya akwa iyo na atawle bomba chabuteno akwa kamida mono gashina ko kadugwe na ho N'ọsọ ihe a bụ ọnwụ nna anyị ọzọ Chukwudi aja n'oke afọ aja na nwoke ihe anyị ji mara nwoke na-etewe na akwamozu na ihe a bụ akwamozu
Thank you.
Hey, but of the one. Akuyo chebe. The first one, oh, Aneke. Welcome back to West. Yes, I'm a one. Asap. The ball, the get one, yeah. Welcome back. Now you go to Malaysia. You get the open again. Who's on that way?
Also, title chiefs, they are coming in, ladies and gentlemen.
maka ndị ọzọ adị anụkwa oyibo ka sụọ ya n'Igbo. Anyị na-anabata ndị echichi ndị Igbo a na-agwọ ndị ọzọ n'ugbo. Oke osisi n'ugbo ọzọ Fred Obuka ndị ọzọ karịrị a ga-akpọ onye gara ibi ya ọzọ Honorable Patrick Argo ọzọ ọnọchie Chime ọzọ ka onye nwetara Nwadeke Obuka. The youngest also is there. Yes, also, I said no. Like 5 minutes. I have 1,000 more. 5 more minutes. And I'm only going to make that for you. Announce the arrival. Our chairman, thank you. Thank you.
It's dancing time. Thank you.
National masquerade of the mistake. Oh, no, no, I don't want to go.
ọmọdé àtúgbò náà hùn àkọ́ ọmọdé ya. ọ̀gá na bí kọ́tà dọ̀dọ̀ na yẹ gùdà náà wọ́n ta pa nana ọ̀bùn sọ nna pa nwa ọ̀chịrị ụlọ wee jigbo onwe ya. N'ụlọ obere ka aja ha. Oge na-amụ n'ụmụda ka obe efi eze ndị Igbo ahụgo m ọgaranya hụtuoro onwe ya ndị ọzọ wekwuru onwe ha n'okwu. Ọ dịbụ ma na ama na-ekwuru ekwe mkwụde na-ezutere onwe ya ike. Ọ tọrọ ome onye ogene njọkọ ihe aka ma ogene n'aka eti m n'ahụ. Onye ya dị nwụrụ ezigbo okene mụ na akọlọbe ha otu ome ite ego ahụ ime ga-egbugbo obodo m ọkụkụ nne na ngwụna nwoke ngwa na gba ego ọzọ ọ dị ma na ihe ọzọ ọhụm anya ihe oke ngwere dum n'isi kwudokwudo m obodo m n'isi ya ka mụ ji na-agọtara ego ọbara kata na akụkụ titas na mgbe kweghị ụkọrọbọ otu ome obodo nwe onye ji na-ebube na ahịkọ obodo ha ọgwụgwọ agwụ n'ebe ahụ otu ọmụ nwa na nwa ugoro na nka enwe agbatị ndị anyị dị ọrụkwukwe m okwu ọzọ na mụ bịarube ọnọkwa hụ nso ọzọ mụ bịa nkọlọbe ọnọkwa hụ nso nwa ọzọ onye kuhelu okwuwe ha nne ya okwu na ha dagwabụ na ama okwe mgbe anyị titere mmanwụ maka na bọchị ọkụkụ mụrụ nwa bụchi ohode ka agaba ọkụkụ nwa nwere n'ihu onye aka ntara tụgbuo ohu biko kwe ọgaranya ewesigo n'igwe onye eze na mba ekele wee kene heneke nkene wee kuru mmiri nwụọ ihe dị ọba ama agbamana m ahụgbo ọhụ na ọbara mụ na-abịakwa maka ewepụ igwe ime ọrụ na abụmụ na agbazugbo ọgaranya jide ego n'aka ma ọ bụrụ na ụta igwe ọgaranya onye kwụda ihe ọbụla na-ekekiri Adoni na ti anu hubo odogu enwere onye na ndị ewu ga na-etu oge arụmma ime ọgwụ na chi nwe nwaanyị bụ ji nụrụ ya n'ụma onye nụrụ ego nwaanyị ma mgbe o ji erite ego ụlọ n'ime ewu ga na-etu ọgaranya oge arụmma Maka na obodo onye ji na-ebube na ahịkọ obodo ha akwụkwọ ahụ
Adekom bukwala uwoga gbakwana m ya Bobo njoko ihe hi n'ọba na mabudelu wibe ekene wekene heneke ngene kulumi nwo oke nwa na mụrụ ọla ọkwabodo nwa ya jide ebube na hike obodo ha gwụgwọ agwụ iwe na oge na-ewuwe ọga na chukwu otu egbewu ugo siri ugo ha ejekeha eju maka ka mmiri ama na ọgaji ekụka dugbe na-ehu agbala nze ọnọkwa nso ọgbata ozuo ha ọkwa ụmụnna nwezuo akụ obodo egwelu ha egwu maka ha na-adịkwu ekwe agbanwe dịka izu ha gbara izuzu mgbe ha gbara ya agbala nze ọnọlebụrụ Okechukwu ndubewe omelekeke ihe ọba ha ọnọlebụrụ Ọgọstin Okoye ọkwa onye ogologo na-ezo nwụrụ okpe ezo n'ahịa ịhụ na-ekene bụ ọgaranya kedu ibe nna hụ delu ọkwa Chikelu nwa akwa na-ekeri ya nkwụ n'ọhịa ihe ehi n'ọba nekwa ikpere mgbudolu ekene gwa ekene wee uche ibe nna ha ahịa Chukwu kele ụwa eze bụrụ na ọgọdọ ha na-akụ na anụ ma ha chekwala anyị go ọ na-abịa iweta ikuwe anyị onye ọbụla ji ihe dị na mma ịhụ na ọ na-agba gbanwe okwe dịka ize agwarịa bụ okwu maka obodo nwe onye jide ebube na ahụike obodo ha akwụkwọ agwụ agbala nze nwachi na walaeze odogwu nọ na Abuja ha gbaa ndubewe omelekeke iyo ihe yi na-aba ọgaranya ọkwa ihe na-atalụ egwu mgbe achọbutenụ ọkwa ka mmiri ama na ọgachi na ekụka dugbe n'ahụ ihe yi n'ọba ọ na-abụ ọkụ dakwa na ibubo ọdụkọnyụrụ ha anya ụmụnna kwatupu ọgụ etitụ ha ọgụ n'aka onye chi na isi wụwarị na-eje ya Havilenu ekene nwa kwa mekugba woku ijenu chakulu polu nkonyigolu Krisan obi adotu gbake nwe amahia ebe a ka mpana gosi wee nụta nwaanyị ndị ọgba akụkọ anyị tie nabata ụlọ biko ka anyị na-eme ya ọsịsọ because of time please ọzọ fụwa ome ya ụkwụ ya ihe afọ Moses ịgbasịa mmụọ ịbịakwụkwọ m saịdị a biko ndị na-amụta bụ ndị ọgụ anyị ndị ọgba akụ ebe esi wee nụta nwaanyị anyị nke Bernard nwanne nwoke na-anọ anyị na-asị ụlọ na ụlọ ọ dobelite ego eriwe ọgwụ ọgwụ eriwe ego ọgwụ ọgwụ ya ụha ego a na-afọ ọrụ ọbụla dịka bịa biko ndị na-anabata bụ ndị ọgba akụ ndị ọgọ ya anyị na-asị unu nnọọ ndị ọgba akụ batawa n'ụwa ndị ọgọ anyị ebe bara si nata nwaanyị na-abata biko nnọọ biko kere ekene anyị n'ime ndị ọgba akụ kene anyị ọhaneze ekele m ahịa bụ ndị ọgba akụ ndị ọgụ ọgụ nwoke ọzọ ka anyị tere mmanụ ya ahụọ na-asụ
unu nwere ndidi na oke ọnwụ mere ka e kwewe ire afọ mmadụ na anyị chọrọ ka ọ zọpụọ kịta mana uche Chukwu ga-eme so na anyị ga-ejiri anyị ga-ewere dịka anyị si wee gwa ihe ndị a ka anyị yọrọ wee kwere Chukwu ga-emezu wee dịka ebe ahụ anyị na-ata ya ma gosikwe ndị ka ọ rapụkwa n'aha Jizọs ọ̀nà múni nàbíà ọ̀dọ́kọ̀ náà tó yọ nàbíà àyà tó ń dáwọ́ lọ́wọ́ tó ń gbọ̀dọ̀ nù. Ìgbọ̀dọ̀ kò yẹn tó ga yẹn ọ̀tẹ̀ wọ́n lọ sí ẹgbẹ́ tó nù. Thank you. Yes. Àyà náà bàtà ń dẹ̀ wọ̀n court. Àyà náà sí ọ̀nà bàtà wá sí ẹ̀dẹ̀. Àwọn ń dẹ̀ wọ̀n court nàbíà lọ́wọ́. Ọ̀yẹ́ kò ká ẹ̀ dẹ̀ mẹ́nu. Because they go to tell you, or when God is just out of the door, I never see us here, so I can never be piano or not. I'm not even way over. Yes, I do what God now, but time, I saw the man, let's go in. Or you just got to know, I'm a true dog. Thank you, sir. Thank you. Mama, let the Lord with your God. He ordered the one. Madam, I know the number says so what. I know the number says that. I let the Lord know. That will get them. I can show them now. I don't know. Because I get you nothing. I get nothing. I get no photo. I get no phone. Oh, I am no more doing. This is Georgina D. Okafor. Yes. On the more than I'm a diner soon, but I want to get. How you doing?
Led by Star Nnamdi Okafor. Yes, you put them mother. Also, those are the youngest also, yeah. Oh, the young Okafor. Nani Bana Bata. With a wavy. The young one who told me no against it. Oh, for my God, this is what we look more Mike. Look at them one 12. Okay, Savia. Yes. Oh, boy, you know, what the money is in the way in there. Is it what you go to money and move your man? I follow again. Recent time ago, you were the go. Start now, you come for mother. Odogo Brigadier. Odogo engineer I can. Gentle but simple. Very calculative. No, you go. As you go. I am sure about our zero. Yes, I am my corner. We go. Ebaka Edwin Okafor. She went the wine. I know what I need. All you have to find a mill. So never. Oh, you're going to play them. Even active. I forget. Yes. Also, Patrick and Ugo. In our dear. Come on.
dị gọziri Ọba tí ọba
Thank you.
na-abata ndị ọzọ. Yes. Ndị ọzọ na-abata n'Ekem. Anyị na-anabata unu. Ọzọ ọrụ na isokwa na ndị ọzọ. Ọzọ bụga iso na ndị ọzọ. Ọzọ ofele, onye si na ọ dị ije echi ọzọ. Ndị ọzọ niile. Ọmụ bụ oji ọzọ. Asị ụzọ. Ọzọ bụ nne ya. Ezigbo ndị ọzọ. Ya nọ na mmadụ ọzọ. Anyị na-asị ụzọ. Biko ndị ọzọ ndị ọzọ. Ndị ọzọ ugbo anyị bụ ndị ọzọ ugbo anyị bịara ikwere onye otu anyị ugwu ihe kpatara anyị wee dị ikwere ugwu n'otu anyị na-eme ihe niile anyị na-eme ya usoro eji wee chọọ ya ugbo anyị ekele ọmụleze anyị ekele uru Enugu State anyị ekele Anambra State anyị ekele Igbo niile anyị ekele Yoruba anyị ekele Hausa anyị ekele anyị gara ime ka anyị si eme omenala anyị anyị ga-ewete ihe anyị were asị unu wee Thank you very much. Biko na ndefu no ọzọ Chukwudi Ajọlọkafọ. Anyị ji obi ahụ na-asị ụlọ daalụ nọ. Obi dị anya ọrị n'ọnụ bịara kwanyere nna anyị. Nwanne anyị na ọbịa nwoke ugwu. Yes, ọbịa ezigbo ọzọ ka ọ bụ ọzọ na-ekọrọ nnukwu. Biko anyị ekele unu. Ọrụ na anyị na-ekele unu. Daalụ nọ ndị ọzọ. Debe debe. Onugbu ọzọ akọ e wetara ezigbo mmadụ MC na-ekwe ọzọ akọ e wetara ọzọ mgbe o ji gbawa ya anya onye akọ e wetara gbawa ya
those who run. The woman youth here never was here this guy. I put this in line now. All the women youth are joining this line now for those who. Yeah, but there's all the women youth now for here. So the women youth here never. In any event, everybody was joining this crew. Women youth need to join there now for that. Because it would be the water of the fire. No rush. Women youth here never. I join India. Every woman youth, you know, attach you. You know, they are just line of us, never. Oh, yeah, woman youth, I was on a canopy. Yes, really, Ozara, I have a big boy ever. Oh, yeah, woman youth, I can tell me this often, I don't really know. I'm going to woman youth need to outside is here. Oh, the drama now, the together. Woman youth need to outside now. I gave it every woman, all information, women if you need to go to 5 minutes. 5 minutes, I check it. I don't know the morning. Money on it, we're going to I don't know here. I'm on function. I never get over that. I want to be here. I got one to be here today. Women if you need to go to I want to be I have I'm for you. Yes, I'm on that way, but I will not join you. Because I'm for Lego. Because for them all, they move on to Lego. For them for Lego, for them all for them. Yes, they move on to Lego. For Lego. For you got for Lego, for them all on to Lego. And very good. I for the moon. Yes. And then I will say. Yes.
Thank you.
Yes. Oh, don't die. Okay, production. Welcome, man. Welcome, man. See you for one night. You was saying, "I want to feed you one." You was saying, "I want to propose." Okay, man. Kau siapa? No. Cuma kau kasi yang